Gị bụ nwata nwoke na-akwụlụ nwata nwaanyị karọnụ bụ ụgwọ akwụkwọ, ajụa gị sị na ị ga-anụ ya anụ. Eme onu unu dị were akwụlụ ya ụgwọ akwụkwọ, iche na ọ sọ ngị na-akwụlụ ya ụgwọ akwụkwọ. Emesizi ọ sị na ọ ya anụ gị, sị na o mee gị ajọ ife. Ịdị ka nwata nwoke fụrụ nwata nwaanyị malụ mma, ị sị na ịfụkpọ anya, ọ sọ ngụ na-afụ ya. Ị ga-eje kpaa ya ndu, gị na ya kwekọrịta, ije kụọ aka, ime ife n'isi, eme ego, ọ bata dịka nwunye gị, ịgba nkwụ tupu ịkwụba ụgwọ akwụkwọ. Ọ bụ na ọ bụrụ otu a, ịmakwa ụmakwa aka wee na-etile ọkụkọ akị, ọ tasị ya, ọ pụọla onwe ya. Chukwu meere gị ebele, ọ tasị ya nọdụ gị nso ka i gbue wee tinye n'ite ofe, ị maa na ị nwere chi ọma. Nwere ndụmọdụ a mee ife ka ọ baalụ gị. Ya gazie. Biko chetakwa tinye aka na share button, subscribe wa, follow, like ya.